Ọrụ na ha aga n'ihu n'okporo ụzọ ahụ a na-akwa ka ọ bakwa ụba nke akpọrọ dualization nke sitere Nnewi wee gaba Ozubulu si ya tinye isi na Okija. Ọrụ a ka kilomita ya dị 16.5. Onye nta aka anyị n'ọgbọọlụ Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. Akụkọ ABS okwu ka onye project manager ndị ji ya bụ ọrụ ngo bụ injinia Nabid Ajamakani kọwara na ha alụọla ihe karịrị pasent 90 na ya bụ ụzọ bụ nke ọ kọwara na ọ fọziri naanị ntakịrị ka ha ruruo ya bụ ụzọ dị kilomita 16 ebe ọ jedebere. Injinia Ajamakani kọwara na ha awọọla nke bekee kpọrọ stone base n'ihe dịka kilomita 4 na ụma ma kọwakwa na ya bụ ọrụ ngo bụ nke e nyere ha ọnwa 18 ka ha rụchapụ mana ha na-agbasi mbọ ike ịhụ na ha rụchara ya na ọnwa 12. Otu onye bi na ya bụ mpaghara bụ Maazị Okechukwu Okoro toro Gọvanọ Chukwuma Soludo maka ezi ọrụ a na-arụ na ya bụ ụzọ ma kọwaa na ụzọ ahụ bụ ihe jọgburu onwe ya tupu ọrụ ebido na ya ma kwukwazi na ugbu a obosara ya buru ibu na ụgbọala agaghị na-enwezi mkpọbi ụkwụ n'ụzọ ahụ ma ọlị. Maazị Nwokoro kọwara na ọnụ nri a na-ele n'ahịa ga-agbada nke ọma n'ihi na ihe kpatara ahịa nri ji agara ọnụ bụ maka ụgwọ a na-akwụ n'ụgbọala ma kọwakwa na ndị na-akwụ ụgbọala na ya bụ ụzọ ga-akwụsị oke mkpesa ha na-ekpesabu na ụgbọala ha na-emebi n'ihi otu ụzọ ahụ si wee dị site na okporo ụzọ awara si Nnewi gaa Ozubulu pụta Okija. Abụ m Ngozi Obileri.